Emedekọ, Border Force Commander, Enugu State, Alata Government House, Alata Local Government Chairman, Àìjá, Àìbíríbẹ́lẹ̀, Nneka, ọdún ụlọ ụka anyị nọ, Catholic Church, St. Joseph Catholic Church n'Enugu, ebe nke anyị nọ gọ. Mụ na Omerọra, Omerọra natara ụnyaahụ n'ibe na-eme gbataba ite ịgba nsogbu ebe a, ya na onwe gbatara otu ụmụnne anyị ndị onwe anyị niile nọọsụ nko agbatara ka anyị mere ịfụrụ ere ndị be anyị ji ekwu bụ na Awụsa abata ọka. Ọ bụrụ ndị nwaje ka anyị obi jee 9 a.m. in the morning jee nkom bido ndị be anyị fụ. Ihe m na-agwa ndị ahụ bụ anyị mekete mekete jee emeghị ibe anyị mere akwụọ ransom na ndị nwa. Chukwu jeke eme ka anyị ụmụ be anyị some agbawo bush, some anyị mobilize some boys now ka ha bakwata bush, ka anyị na-arịọ Chukwu edufute ndụ, because anyị kwụkwara ransom, ihe ọ ga-anọ na onye bụ onye na-ekokwu, onye na-eshikwa eribe ya na-akpa ya tupu ebe n'ime ime esi. Anyị na-arịọ ụmụ afa ka anyị megheri ahụ ihe kwushi kwushi abụghị meche meche. Security abụghị ihe a na-e politicize. Security abụghị onye nje ka nọkụwa wee kwubu. But we have given them that report to several. Ibe anyị je ka eme ka anyị chekwebe be anyị, anyị je ka akaba ahụ, ka anyị mee ya form, ka anyị mee ya form, ka anyị mee ya form, ka anyị na-asị mgbọmgbọm ọ na-eweta ihe ụmụ sentiment, necessary politics into those things. Mgbe onye before ndị a na-achụ bụ ndị bụ moto, ndị bụ moto bụ ọwa ga-abụ ndị nọ n'ụlọ ụka. Ibe ọ ga-adị na onye bụ anọbụga na-ajụ onye nọ n'ife a n'ife ọrụ. Chukwu ekweko onye na-esi nri be, Chukwu ekweko onye ndị onwe ndị bụ isi nkụ olugbe na ụtụtụ achọ ọdaka ha dị afọ ha afọ ibe anyị ma ha anyị ejekọ ama ndị anyị jekọ etinye ebụ na ya. Ụmụ afa jikon kpọbanụ call ka a mara ere ejike mejupụta ndụ ege na ụmụ afa mara ibe unu mere ka a gbakọọ mobilize ụmụ youth anyị, equip ụmụ youth anyị ka anyị nyere onwe anyị aka. Na-ekene m unu o mere na onwere ihe ka anyị gwa ndị anyị. Ekene m unu, ndị be anyị. Ee, unu afụọ mmiri na-ezo ọnwa, because anyị amaghị onye ọka abụ tomorrow, because ụmụ nwanne anyị pụtara teta ụra bụ ihe nọ n'ime ọhịa na mmiri a na-ama ha. O nwere onye ma na onye ada onye ahụ na-ahụ or not. Anyị amara na anyị lose anybody or not. Bikonu, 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 anyị na-echa, all hands have to be on deck. Anyị na-echa kwesịrị ịgbakọta. Amara m obodo a na-agba iche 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 otu a ka ndị iro ya na-eji abịa, but anyị jikọta onwe anyị ọnụ si enough is enough. Anyị equip our security very well. Obodo ndị ọzọ na-emechie onwe obodo ndị Fulani terrorist adịghị aga. O nwere ndị, o nwere obodo adịghị kidnap mmadụ like this, but our obodo anyị bụ na arụsị na anyị gbachara nkịtị ihe a na-eme. Anyị kwesịrị ijikọta aka si enough is enough, ka anyị put this thing to stop. Ihe a bụ obodo anyị. Anyị ama gbara ndị mmadụ ọsọ from obodo anyị instead of ndị mmadụ abịa gbara anyị ọsọ n'obodo anyị. Biko nu, nna ya unu, biko, ihe ọbụla ihe emenwu, biko, ihe a bụ nke oge anyị adịghị ekwuzi okwu ka akwụ any ransom to anybody. Ihe anyị na-ekwu okwu bụ, how can we equip our security? How can we equip our young people with technology and with mgbe otu ihe a si eme ozugbo ozugbo a track ha? Because last time anyị kwuru okwu, anyị kwuru okwu tracking. Ọ bụrụ na anyị nwere tracking, o nwere ndị ka ji phone ha n'ime ha a track mara ebe ha nọ, gba ha round before ya ama ihe eme. We rescue them without anybody being hurt. Even drone. So biko, ka anyị ihe a bụ ihe ofu onye ọmmadụ gwa ya emenwu. Time is now. But this is the time all of us have to come. Biko, ihe ọ bụla ihe emenwu mee onye agbata otu m nọ na-ekelekwe m unu. Ndị anyị, ekele m unu. Afọ m bụ Catechist Gabriel Enemchukwu, abụ m onye Amụyi. Abịabara m maka na akpọrọ m na ndị agbata obi anyị na-akpọrọ mmadụ n'ụlọ ụka ebe ahụ. Wee bịazị wee bụrụ na-eziokwu. Biko, mụnwa na-asị na enwe target. N'aka ụmụ be anyị si n'aka ụmụ be anyị emere equip kịta ha na-atụ ịbụ ọhịa na maka ụmụ be anyị emere equip ya a chọrọ ịbụ ha. Ngwa na ụmụ be anyị, Chukwu jidere igwe igwe. Na Chukwu gozie unu, Chukwu gozie unu, Chukwu gozie unu. Double O, thank you for your support, sir. Just now, my only information. Ekpere unu bụ uche anyị nwere. Ekpere unu. Unu ga-eje bata n'aha Jizọs. Na-akpọrọ ndị mmadụ ebe ahụ, so ya ka m ji wee bịa ka anyị bụ ndị afa, ka anyị nọ n'eziokwu. Eziokwu bụ ndụ, eziokwu bụ ihe ga-adụpụta anyị. Ọ bụgoro na o nwee iwe dị onye ọbụla n'obi, onye afụta okwu onye ka ama ebe enyemaka ga-esi wee bịa, ọkacha ere enwe bụ ọnwa ndị Fulani ji wee bịa na-enye anyị nsogbu be anyị, ka anyị jikọọ ọnụ were eziokwu na-etu ihe bịara. So ka Chineke nyere anyị aka n'aha Jesu Kristi.